ndị Igbo na ndị mba dị iche iche ndị na-ene anyị kịta anyị mana Naịjirịa na mba ofesi anyị na-asị gị nnọọ anyị echigatakwala azụ na ihe mmemme nke anyị na-akpọ ahụike bụ akụ ọkapụkọ nwanne gị nwaanyị Esther Ugonweje mụ na Odoziakụ Regina Eze nọkwa n'ebe a. Nwanne m nwaanyị dịka m jụrụ gị ajụjụ anyị ga ezumike a ọ ga-agbasịkwa ka ịmalite n'ebe ahụ dịka otu anyị si wee na-ekwu onye buru ibu ga na-eme ihe ndị bekee na-akpọ exercise. Exercise dị mma ma onye ukwu irikwa ezigbo nri ị ga na-eme exercise because ka ị na-eri ezigbo nri ahụ ga-ama gị mma. Ọ bụrụ onye buru ibu ọ na-agbada nwee ezigbote ahụ. O nwere ihe na-ekwu maka mkpụrụ osisi otu akọlọ ya dị iche iche. Oke, otu akọlọ ha dị iche iche. Ile karọt ma shape ha otu shape ha dị. Ile karọt ịkpapụ ibewa karọt iwu na o nwere shape dịka shape anya mmadụ. So karọt dị mma fa anya ọ na-edozi anya ofuma. Then o nwekwara nke a na-akpọ ihe walnut ụkpa. Ịmada walnut color ya dị black n'azụ ya mana ime ya dị white. Ilele isi mmadụ isi dị mana igbuwa isi gịnị ka ị ga-ahụ the brain and ị hụrụ ụbụrụ mmadụ ma nke ọkụkọ na ihe ọkwa white. So ọ dị mma for ụmụaka ma okenye ịchọọ inwe ezigbote ụbụrụ ga na-eme gị na-echeta ihe ị na-ata walnut ahụ. Then o nwere ube bekee avocado pear. Imepe ube bekee ahụ nwere shape ahụ nwanyị afọ nwanyị. So ọ dị mma for onye na-achọkwa mkpụrụ nke afọ. Yes. So ị na-eri mkpụrụ osisi ị na-eri their shape ị na-erikwe their color. Ịghọtago. So mkpụrụ osisi dị iche n'iche na-edozi ahụ. Okay, ube bekee a dị mma maka nwaanyị na-achọ mkpụrụ nke afọ. Yes. And o nwekwere nke ọzọ si na like banana. Banana amaka n'ahụ. I were banana na-eme ụtụtụ a ere banana abụọ anyasịkwa racha banana abụọ mee ya for 1 month ị ga-ahụ otu ahụ gị ga-adị. Eziokwu. I'm telling you. So acha ahụ gị na-amụke dịrị kene dịrị Chukwu ọ Chukwu. So ọwụkwa na-asị ana m eje buru ofu ogbe banana na bunch ya racha ọkwa small like this. Small. Ọ bụrụ na ịchọzie ka iweta ebe ọ ga-atọ gị i nwere ike iweta nke chịkọta ha niile ọnụ bericha na-efe. Exactly. Mezie fruit salad. Mezie fruit salad. Like onwe ndị fọsịrị na mkpụrụ osisi maybe ọsọ nsọ gị nwa ị chọrọ ije ego nke ndị malam maka ị nwere ego. So you go pineapple like this. You go bunch of banana store na fridge. So mbọsị ọbụla ị chọzi iri nke ị na-eri ị na-ewere ya maybe mbọsị ụka ijecha ụka lọtazie nke fọrọ ọnụ iberisichaa ha ncha fọm ya fruit salad. Ọ dịkwa mma n'ahụ. But exercise amaka because ọ bụrụ na ị mere exercise na-agbada otu isi wee chọọ ahụ gị ga-adị ka onye eburu blọk n'ime ahụ na-anyịghị ara. Ọ dị enyi arụ ọ ga-adị ka skeleton abịa iwe efe. Ọkweghọtala ọ ga-adị ka skeleton abịa iwe because onye atara ahụ ụmụ efe ya ochie na-aga adịzi ogbogbo n'ahụ ya kwema ọ ga-adịzi ogbogbo n'ahụ ya. So onye ahụ ga-adị fresh but with exercise ọ ga-etonu your muscles ọ dị firm. Kweyọtara your muscle exercise very very good with mmiri na mkpụrụ osisi na nri. O nwere nri nsị erila ebe a ọkwa ịhụrụ ụfọdụ ga-asị rie nka erile nka nri niile Chineke mere sị ka anyị na-eri so ị na-ediri iri ya. Ihe kachasị mkpa bụ otu isi wee rie ya onye na-ekuri ya. Yes. Ọ bụghị bụrụ otu efere nri majupụ ya efere. Ọ bụghị ilo tara n'ụtụtụ ilo n'ehihie oru n'anyasị ilokọpụ echi bido rice. Ụfọdụ na-eme ha chọdere irie ha ya eri ebe o pere mpe na-ebute ihe
ife ụtara ofe onye ya eno ume amapụghị ị na-ajụ bịa nwanna ọkwa sọ nne gị ga-eri ihe niile irichasịa ya dekwa ya ka m gwa gị irichasịa ya nsogbu ka ị na-akọsụ onwe gị n'ihi na ahụ gị bịakwa were one ọ ga-ewere obere ka ahụ mmadụ na-ewere ndị nke ọzọ ọgwa ojekwara ebe a bụrụkwa west o jeze n'ime ahụ o jesụchisi ebe o kwesịrị ịnọ na-ebutere gị o mezie onye ahụ ọ na-ebu ibu buwezie ebuwe ibukwa na akwụkwọ na-asọ nsọ ịracha mmanụ a most things na-ebutere anyị ibu iri too much of that carbohydrate sugar ma ha bụ natural sugar rice anyị kwuru okwu ya ma ụtara ha bụ sugar ha ka dị emedo mmadụ ọ dị fatty beans the beans dị okay yes but many people are not there like even ụmụaka ụfọdụ so onye nwere ụmụazị na-achọrọ iri beans mere ha ya ụdị moi moi nwere ike fry ara ha akara because ụmụazị ha richaa ha na-ama ha nwere enough energy tọn ya etu akara ọ ga-adị ya ma ha were ṅụọ akamụ ụmụaka niile na-ekwe eri beans ụmụaka niile majority ha na-ekwe eri ha buru jewe school ha sị gị ọ na-esi isi n'ime flat dịka anyị na-ekwu nwatakịrị na-etolite ụmụaka ndị na-etolite etolite nwere obere ihe nwere ike inyetụ nne na nna a nwere ike na-enyere nwatakịrị ọkachasị nwere ụmụazị na-eme ha na-etolite ha ekwe eri nri enye ha nke a ha bụpụ ha ya na-eburu nsogbu nye nne na nna biko o nwere obere ihe nwetụrụ inye ha n'otu nkeji ezigbo ajụjụ ka ị jụrụ ya maka ụfọdụ amaghị asị ikwu amaghị ibezi ya so taa ọha na eze na-ege m ntị ọkachasị ndị kpasị ụmụaka obere n'aka ndị ga na-enye ụmụ gị ga-awụ mainly beans anyị kwuru okwu ya milk anụ azụ akwa milk a ga-aka akọ n'ime ụlọ gị even ma soya beans ị ga-eme ya n'ụdị milk ụmụazị a na-aṅụ ya soya beans amaka and ọwa ije kwụọ ya ozugbo nje otu isi eme soya beans na-etake up to 40 minutes first and foremost iburu ụzọ boil ya mmiri ọkụ mmiri a na-asụ iwechasịgo okwute dị na the soya beans ewunyezie ya n'ime mmiri ọsọ for 20 minutes ịfọpụta ya ịkpasịa ya aka otu a ọ chachapụ ịmachasịa ya otu esi amacha beans kwụọ ya ịkwọchazie ya ịbịa yọkwa ya otu esi ayọ akamụ mmiri ahụ ịyọpụtara ya ewunyezie ya n'ime ite soya milk ka ị na-ekwu soya milk ka m na-ekwu ya nke a na-ebu soya beans powdered one o nwere nke powder nke milk ka m na-ekwu na ewunyezie ya n'ite ọ sụọ for 20 more minutes and ọ na-asụ na-atọ ya because ị ga-atọ ya ala ya ere so ịtọnụwa ị nwezi ike wunyere ụmụaji shuga n'ime ya tọnụọ ya ka ịfọtuo ya tinye ya na friji ọ jụọ oyi onye ọbụla aṅụrụ otu o si ọ ga-eju ite ha aṅụrụ otu enwe ụmụazị ahụ amasị ha ama ọ wụrụ akamụ ka ị mere wegara ha tọn ọ wụrụ dị cornflakes itinyere ụmụazị ịghọtago ha na-aṅụ na-eri and ekwela ka akamụ kọ gị akọ n'ime ụlọ yes ha wụcha carbohydrate nri niile mmadụ na-eri nwere carbohydrate nwee protein nwee betọ nke aka ziri nwe ka a na-azizi asị ya nke ahụ beans nke ahụ ya ịghọtala soya milk amaka that is the thing. So most of all those things bụ ihe ụmụ ihe soya milk ngwa nnukwu biko ọ ya amasị m ka ikenekwana ọha na eze ndị gere gị ntị ụmụnne m ekele m unu ọ ga-amasịkwanụ m na ihe niile unu nụrụ taa unu ga-etinye ya unu ga-emepụtakwana ya n'omume ka o wee bara anyị uru so another thing wụkwa ije na Bible na akwụkwọ nsọ Daniel dere na chapter 1 from verse 1 to 16 but ebe ị ga-agụ ofuma awụ chapter verses 12 and 15 ihe Chineke kwuru ihe ụmụazị anọ akpọrọ Meshach, Shadrach, Daniel na Abednego na-ekwere eri nri si na kichin onye eze wee pụta but ihe ha si wụ just nye ha akwụkwọ nri ka ha rie nyekwana ha mmiri ka ha ṅụọ o ruzie afọ mgbe o ruru abalị 10 akpọpụtazie ụmụazị a ewee hụ na ha akara si ike maa mma na-akwọ mụrụmụrụ because of akwụkwọ nri ọtụtụ ihe ha na-eri. daalụ nnukwu ama na mgbe ọzọ anyị ga-akpọ gị na ị ga-abịakwa sonyere anyị ọdịbịa dị anyị mma anyị ga-oruo n'ebe anyị ga-achịkọtazi nke ụbọchị taa ama m na ihe nke ị mụtara taa na ọ ga-abara gị nnukwu uru dịka nwanne m nwaanyị kwuru biko tinyekwa ya n'uchu tinyekwa ya n'omume ka o wedara anyị na mma ọ ga-amasịkwa nke ị na-esonyere anyị n'ihe mgbasa ozi ọma anyị ọ bụrụ na Facebook, Instagram, Twitter @isimbido TV
mgbe ọbụla iziri anyị ozi ebe a anyị ga-azakwa gị ọsịsọ ọ ka bụkwa nwanne gị nwaanyị Esther Ugonweje mgbe na-asị gị biko dododo ọbụla onwere ahịa ị na-azụ ihe ọbụla ị na-emepụta ịchọrọ ka anyị nyere gị aka gbasara gị ozi a gwa ọha na eze na ihe dị etu a na-asụkwa pụtụpụtụ n'ime ahịa biko bịa anyị ga-enyere gị aka naanị obere ihe ka ọ ga-efu gị ọ bụkwa